share this video okay for Ezeaku Akachaam je na nke Mathias anamaanwu Jeruba anamaanwu anya. I repeat, anamaanwu Jeruba anamaanwu anya. Gente o nwere ife Akachaam kwuru ebe a Ezeaku Mathias Ezeaku anyoye Mathias Ezeaku anyoye uche Mathias ya say I hope na the cause of dedication of the cathedral Akachaam, I hope and wish that nefa inebe exactly if anyo back eme nya even nekwu nya wulukpo nefa ineme all in the name of na fighting for justice for anyo which we all stood for and still stand for. I hope not this approach in a take. We if I know back eme no. Maka man namba kusere yelo cathedral ahụ mehe coach get up from Oka. Jere this part aga. And that man no ndo. E we dedicate a cathedral ahụ. Na urugodu self nefa play out to play out. I don't think nefa nyoba yeme if he eme ya got this part in aga. Watch this video. I'm live with Akachaam. Yes, sir. No matter na boss is open I don't see. Hello, the light in our side is over. No, really. We got it again. And I know they are and I knew we are I just feel we are Magana Fabian and I knew another. Why none I have lost it? Come on, about set. So when you will look into Novosia and they will there some people. There are some people. That was a way that I sent a name. I saw my desire. Oh, no, they will be like an officer. Can know me, but as for the young who's not she for the wrong place. As I go mass, I will command the MOD. I will use the CBO. Everyone because of the way I want things right. Before you know it, the name you see. Oh, that this video. Actually, attach this video here. What I go, I hope here. Ozuma okulu nebo unu jena. Eme yuhisi. Mathias Ezeaku anyoye say hey nwokem nya ukwu na akwụkwọ na ife bịara ebe ahụ ka ịbịa sọba position ebe ahụ marụkwo na ebe a ebe jukwo na-ejuo ebe ọrụ jere eme ihe onye isi nye ya bịazinoro na odere bịara orobe ha abụzọ eziokwu na ndụ ka ịbịa chụpụ Mathias bụrụ onye isi ụlọ uche Mathias ya sị na nke ahụ emele 1997. Exactly something about 14th of January 2026. I will start with what happened when I was 17. Akụkọ ndị a niile adọs necessary. So as eventually we ka ịghọta ahụ na n'uche Mathias ya sị ya na ife abịala kịta ahụ ka achụpụ n'ụgbọ ka anọchie kama na ofe ife m nwere mma gwa nwanne anyị nwoke bịawụrụ nwanne m nwoke ịghọtago maka na ebe oke na ebe ogene and nwanne enwe awụrụkwona na-edi ịghọtago ofe ife mma gwa owo you have spoken and people have heard ịghọtago you have spoken and people anụghị ife ị na-ekwu and if truly na all along ga nọ n'ụlọ ụka na iwu onye isi ndị MOD wụrụ onye isi ndị nka wụrụ this one na night if truly na ife iji wee nọrọ ebe ahụ for Christ if truly na ife iji wee nọrọ ebe ahụ for Christ and na all these things ị na-eme is all about justice for Ifeanyi Ubah. I don't think you will descend to the level where Ifeanyi Ubah cannot even descend to now na Ifeanyi Ubah anondo because you cannot cry more than the bereaved. I don't think, and you know that now this part in Aga will not be the part if I know Bangwedikega, no.
anyị nọ mgbe Ifeanyi Ubah banụrụ through his authority radio banụ Mathias from ebe abịa ebe ahụ abịa eme abịa asawasị ọnụ na-ada abịa asawasị na authority radio wee banụ ya from ịbịa there. Now the same man abanụ from ịbịa na-akọnya nyampụ ọ na-abịa akọ online nya ka ịchọjechi ya all in the name of no injustice emere Ifeanyi Ubah wunya meriwu iji wee si n'ụlọ ụka wee pụọ. Ọ na-efere na-asị ka ọwụ ọ na-efere ife nji wee kpọọ antichrist ahụ mkpọrọgwụ mgbe ahụ owe iwe ọ na-efere na vidio ahụ mmeri mgbe ahụ ngwarago na ịnọrọgo n'ụgụrụ oyi wee pụọ ịnọrọgo n'ụgụrụ oyi wee pụọ. Nwunye Ifeanyi Ubah ka na-eje ụka ụmụ Ifeanyi Ubah ka na-eje ụka family Ifeanyi Ubah ka na-eje ụka ngụnwa na-anụzi ọgụ na Ifeanyi Ubah nwa ha wuru di ha wuru nnafa rụchalụ cathedral ewee napụ ya praises or recognition a supposed inye n'ọrụda cathedral iwee weruzie because of that wee kasha. Achọrọ m ka m gwa nọ ndị ụka bịa na Ifeanyi Ubah ọhụụ ndị ọgọ mmụọ bịa na Ifeanyi Ubah kruche wee dukwoyo so na ọ wụrụ nọ ndị ụka bịa na Ifeanyi Ubah iwee sị na because of na-emere injustice to Ifeanyi Ubah nọ ndị ọkpọkọrọ na ndị dundu ya bịa ihe n'ihu na ịkacha zero ngo ka ọ dụrụ kama na ofife nkwadebere owu na ife nna afụzi iwu onu ịsọka ọgụnụ ya na aka ebel ka esi wee kwue ya na aka Jacob ka ọgụnụ ka elu ka esi wee kwue wee na aka unu tinye ebe ọ bara ịda onu ịsọ aka ebel onu ịsọ ịghọtagote ihe ntụ oyi si wee ba ọ ife nna afụzi. I feel that na enwere more to this than just Akachaam in a cathedral. It is very clear and it is playing out. I felt that is just an opportunity for you to actually come out and you really like it's supposed to reissue until a way such incident no. Because for somebody like me, I was thinking that everything that happened, that it was all about Ifeanyi Ubah. I never knew that name will another agenda nor along the line. Which, of course, you have the right. You were right. Like all I say, you were right. But I am telling you, my brother. What working with no fear before I come mad. I have bush yazo. So if we should talk about going back to the ways of our fathers, we know the ways of your father. Yes, a knight. He was a knight of the church before he departed. Yeah, so if we say go back to the ways of your fathers, are you not supposed to go back to the ways of your father? So some of us, we were all born into a Christian home. I know where we go today. So na mpuchakwasị ngo na ọwụ na Chukwu ifuru anya awụ nna yo asị na nwata ama nna ya amarụ na ndị ichie. Are you not supposed to dwell in the ways of your father? Which other father are you looking for? I don't understand the route where you people want to go back to. But if you na whatever my brother, see what aka enwe n'ofe tupu ọrụ aka mmadụ. It is clear that everything that played out abroad because of Ifeanyi Ubah, after all, it was just to allow every other, to just take the center stage. And you could have just done it straight ahead without actually clinging on Ifeanyi that day for you to be able to spin it. That is just my position, man. If you want to for na keep azwa and I wish you the best of luck.